onye eze ọdịnala obodo ụmụ awụrụ n'okpuru ọchịchị obodo Awka South bụ Igwe Joel Egwuọnwụ akpọkugo ndị nke nọ n'ọnọdụ ọkwa ọchịchị ka ha were nya bụ akwụkwọ ndị nke ha na-achị na mgbagharị ha na-agbagharị wee kpọrọ mkpa karịa ihe ndị nke ha na-akpatara onwe ha ya nakwazi ndị ọzọ ha chọrọ ime. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ ahụ gosipụtara mwute ọ na-enwe n'ihe banyere otu ndị na-achị achị n'ogogo dị iche iche ji na-emegide ndị ha na-achị ma na-achọ naanị ka ọ ga-esi wee baara ha na ezinụlọ ha, ebe ọ dọzi ndị ọchịchị n'ogogo dị iche iche aka na ntị ka abụ ndị ga-ewezuga onwe ha n'ụdị akparamagwa dị otu ahụ ma gbanyisie ike iji ogogo ọbụla ha nọ na ya wee nyere ndị mmadụ aka iji wee gbanarị iwe Chineke. Igwe Egwuọnwụ kpọkuzi President Bola Tinubu ka ọ bụrụ onye ga-ege ntị n'akwa dị iche iche ndị Naijiria na-ebe ma weta amụma pụrụ iche nke nwere ike iwulite akụnụba obodo a bụ Naijiria ma mee ka ọ dịrị Naijiria mma dịkwazịara ndị nọ n'ime obodo a mma. Site n'ụmụ awụlụ, abụ m Emmanuel Okonkwo.